nwanyị ihe ji na nchagbu eze nwanyị ihe ji eze nwoke nchagbu arụsị dị nnekwu arụsị nwere nsọ arụsị na-achụ ndị amoosu arụsị na-eje ọrụ na-ejekwa igbo arụsị na-ebuli elu arụsị na-agba ọgụ ara na-azụ nwa oke mmụọ ọkwado bụ mmụọ Ugochi tubelu ji eje ọkwado bụ mmụọ Ugochi tubelu ji ala Ugochi tubelu n'Oraifite Ugochi tubelu inugo maka eze nwanyị ihe ji na nchagbu arụsị eze nwanyị ihe ji na nchagbu inugo maka eze nwanyị ihe ji na nchagbu arụsị eze nwanyị ihe ji na nchagbu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchagbu nwa gara aga mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchagbu eze mmụọ Chukwu nọnyere mmụọ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu mgbarụfọ eze nwanyị ihe ji na nchagbu na-eme mma mmụọ na-azọ ndụ n'ọzọrọ ya ndụ oke mmụọ ọtụtụ na-abịa kụrụ mba m nne nwanyị ihe ji obodo ọkwa gị na di gị nchagbu na-ejekọ ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji eje ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji ala Ugochi tubelu n'Oraifite Ugochi tubelu inugo maka eze nwanyị ihe ji na nchagbu arụsị eze nwanyị ihe ji na nchagbu inugo maka eze nwanyị ihe ji na nchagbu arụsị eze nwanyị ihe ji na nchagbu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchagbu nwa gara aga mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchagbu eze nwanyị ihe ji eze nwoke nchagbu akwụnụ bụ mmụọ Ugochi tubelu ọdịnala tempu ji biri maazị Chukwu nọnyere mmụọ enwe na Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite bụrụkwazie aka ji ọkwa Ugochi tubelu ọdịnala tempu aka ji ọkwa oti mara ijele eze mmụọ ihe ji na nchagbu onye isi nchụaja aka na-asụ oji eze udo kwesị ka m kelee ndị ekwe nwa mmụọ na mmadụ eze mmụọ ekene kenere m Chiedu Akọsa nwa nwanna ya ekele na-agakwara Osmas Ejimu ezi enyi m na Nara kwesịkwụzie ka m kelee ụmụ Ugochi tubelu ọdịnala tempu niile na ndị enyi dị tempu ma onwe m uru na n'ụlọ ya Chinaza Adigbo onye egwu ịgbakwa Chekaman kwuru onye otigbo Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ụtọbụ nwoke ekene m inugo maka eze nwanyị ihe ji na nchagbu arụsị eze nwanyị ihe ji na nchagbu inugo maka eze nwanyị ihe ji na nchagbu arụsị eze nwanyị ihe ji na nchagbu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchagbu nwa gara aga mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchagbu inugo maka eze nwanyị ihe ji na nchagbu arụsị eze nwanyị ihe ji na nchagbu inugo maka
eze nwanyi ihe ji na nchabu arụsị eze nwanyi ihe ji na nchabu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyi ihe ji na nchabu nwa gara aga mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyi ihe ji na nchabu ọgbagị bụ mmụọ Ugochi tubelu ji ede ọgbagị bụ mmụọ Ugochi tubelu ji ede ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya n'ụbọchị taata bụ afọ isiokwu anyị ji wee bịa bụ negative energy. Gịnị bụ negative energy? Ụchụ na negative vibrations nke na-abịakwute mmadụ n'ụdị nke a ma ọ bụ n'ụdị nke ọzọ. Onye bụ isiokwu anyị ji bịa. Mana bifo anyị gaba n'iru, maka ndị ọ bụ taata bụ izizi ha na-afọ m na soshal midia, afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite, afa njiwechi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi n'okwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa na ya gwara gị isiokwu anyị ji bịa, mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa anyị chọrọ ịmara gị bụ nke mbụ, echefuna na aja anyị na-achụ n'igwe nke ọnwa Septemba ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya n'ụbọchị ikpeazụ nke ọnwa Septemba. Sọọsọ ndị sonyere na ya bụ aja ga-enweta ihe onyonyo na WhatsApp nọmba ha maka ya bụ nchịkọta ya. Echefukwana na ya anaghị esho ihe ọrụ na soshal midia maka ọ dịrọ necessary. Yes. Nke abụọ bụ ọ bụrụ na isonyeghị na nke ọnwa Septemba mana ị chọrọ isonye na ya, ndị na-esonye bụ na aja amadugo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme ewe forward ya 3 prayer request, make a donation token to the account number. Echatizie m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. I can tell you, esigo na aja anyị n'igwe a wee bunye ọtụtụ ndị mmadụ elu. Yes. Bịanụ ịchọ isonye na ya, echati ya m na WhatsApp. Ndị mmadụ ebuku ego nke ọnwa Ọktoba. Fact, onwere ndị buku throughout the year. Yes, ịchọ ihe eme ewe forward up ya 3 prayer requests. Then the number chọrọ ịkpọ 0813 82 43 871. I repeat, 0813 82 43 871. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị maka ya wee bịa n'ụbọchị taa. Ọkwa ọzọ, ọ bụrụ na ị nwere onyinye dịka our mission ji wee bụrụ how to help people live better life. Yes. Ọ bụrụ na ị nwere onyinye ịlụ ihe gbasara ime ihe ejije Nollywood in every department, then you want to join our production, anyị ga-enwe audition na 26th of September. Yes, it was Tuesday ka anyị ga-enwe ya audition na oraifite. Yes, ebe ọ bụla isi abịa isi Owerri, na-abịa isi Ọnịcha, na-abịa oraifite, just locate here Jesus bus stop dị na oraifite. Na Suda Jesus bus stop, enwere hotel dị na that bus stop, Sobako hotel, ebe a ka anyị ga-anọ wee mee ya weekend. Onye akọrọ nwanne ya, ọ ga-ebido 12 years. Yes, anyị chọrọ inye young talents, ndị chọrọ inyere onwe ha aka platform in order to excel. Ka bụ ihe ya ma. Then nke ọzọ si bụ, ọ bụrụ na ị mara nke a, ọ ga-enyere gị aka. Nke ọzọ si bụ, ọ bụrụ na ị na-anụ olu m mana ihe ị na-eri egene from Eziokwu TV, and ị chọrọ ka ị nụkwa nkụzi ọzọ ma ọ bụ ka ị share ndị mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Ihe enweta nkụzi a ma nwetakwazị nkụzi ndị ọzọ na-akụzi kwa ụbọchị ọbụla n'ọdịnala Igbo. Anyị nwere over 1000 lectures maka na nkụzi na-akụzi ụbọchị ọbụla over the years. Yes. Nke a bụ ofu. Nke abụọ ị ga-ama abụ, ọ bụrụ na watch anyị site Eziokwu TV,
onwe ndị Nollywood movie ọ bụla ịwọchị na ya channel ị chọrọ iri wọchị ọzọ jee na Ugochi tubelu movie productions ọ bụ nọ English movie ọ bụrụkwa nnọọ Igbo movie jee na Eziokwu TV Nollywood movies ị ga-awọchị ya. Onwezie mmemme ndị ọzọ ị na-afụ na Eziokwu TV chọrọ iri wọchị jee na Eziokwu TV na YouTube. Den ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Ọ bụrụ na ige ntị nkụzi a ama eto ogologo nnukwu mana ige ntị I can tell you you will learn something that will change your life for good. Nke bụ eziokwu bụ na o nwere onye nwere ibi ya. Yes, we will not understand it until you listen to my voice. Gịnị bụ otu? Otu a bụ negative vibrations mmadụ wetara onwe ya. Yes. Ọ maka na mmadụ wetara ya onwe ya ka ndị wee sị gị na onwere onye mere ibi ya. Chukwu okike kechala mmadụ niile nọ n'elu ụwa dum sị na mmadụ niile dị mma. And you were permitted to be in this gross material, this earth, at this point in time because you longed for it. You requested for it. That is why God Almighty, in His infinite mercy, will grant you that your noble request to be here on earth. Then what is your purpose to be here on earth? Is to mature as a human spirit. And wee sonyezie na ana mmụọ na ana ndị ichie ndị ụka kpọrọ paradise ebe ị ga-eso wee na-afọ that creation. Ọnyanwa bụ na asịrị na eje n'ụbọchị agha na ọtụtụ ndị na-abụ ka a gara abụ. Ihe ọ pụtara bụ n'ụbọchị ahụ na ana mmụọ na ihe ị ga na-alụ bụ ihe na-enwe aṅụrị, furthering creation, ime ka ihe ọma na-eme si n'ihe ọma na-abanye n'ihe ọma. Ọnyanwa wụ our mission and that is our goal. So mana ihe na-achọ ịjụ gị bụ that your mission anwa why you were created ịnọrọ ihu ọrụ gị. Problem ị nwere bụ negative energy is as a result na ịgbakudoro nyawo that primary purpose why you were created. Problem ndị mmadụ na-enwe n'ụwa kịta bụ na people normally talk too much, then work little. You must understand the purpose why you were created, why you are here. All is very important. Then, you focus your attention to achieve that greatness why you are here. Mana mgbe ọbụla ị hapụrụ isi gwọwara ike ajụ enwego problem. Gịnị bụ negative energy? Negative energy a n'ọnụ Igbo bụ otu. Wee kọwaa ọfụma wee gwa gị na otu a na-ekwu okwu ya nwere otu mmadụ gbara ibie sure. Nwee otu mmụọ gbara mmadụ, nwekwazị otu mmadụ metara onwe ya. Mana ana m achọ ịkọwala gị weda ma ọ bụ otu nji wee sị gị na onwere onye mere ibie ya bụ weda ma ọ bụ otu mmụọ gbara gị for negligence. Mmụọ enwere ike ịgba otu ma ọ bụrụ na o nwere ihe ime. Maka ndị Igbo na-atụ ilu sị na ọ kpara nkwa ahụhụ siri ngwere bịara ya ọrụ. Ghọtara ya? Na ọ kpara nkwa ahụhụ siri ngwere bịara ya ọrụ. For that reason, whatever you don't attract will never come to you. Life is all about magnets. Let me give you an example. If you bring a large magnet, yeah, you know what is magnet? Yes. If you bring a magnet, and believe in me, you bring a plastic, yes, you heard me correctly. Plastic. You wear that plastic out and get closer to that magnet. Believe in me, that magnet will not magnet that plastic. If you bring a paper and bring it closer to magnet, believe in me, keep it today till next year. Magnets can never magnet the paper. You know why? Ihe kpatara ya bụ na enwere ihe jikọrọ the content of that magnet and the content of that plastic with the iron, with the magnet. Ihe ọ pụtara bụ na
the magnet enwere anything in common with the paper or plastic, because I say birds of the same feather flock together. Maka na ihe kwuru ihe akwụdebie. Ihe na-achọ ịkọwalụ gị bụ na ihe wetara negative energy around you is as a result of negligence from your own side. You have not done what is expected of you. Onye ka anyị onwe onye mere ibe ya. Jee na akwụkwọ Hosea 4:6 ọ sị, my people are suffering because of negligence and lack of vision. Go and read it. It's there. Go and read it and thank me later. My people are suffering because of lack of vision and knowledge. So if you never have problems video, that is why you see no one mere ibe. Ihe na-achọ ịkọwala gị bụ na ọ bụrụgoro na otu mmadụ mmụọ gbara gị for negligence, you are still to be blamed. Yes, maka na ọ gbara nkwa ahụ si ngwere bịara ya ọrụ, mmụọ gba ahụ otu maka na imere ihe ị kwesịrị ime, ọgụwa ya blame kwa onwe gị. Ị kwesịrị ka blame onwe gị, so the responsibility falls on you. Gị ga ya amakwa ikpe. So ọ bụrụ na mmụọ gba ahụ otu maka na imere ihe atụrụ ya n'aka oke ime, ọgụwa ya blame onwe gị ka ofu. Nke abụọ, o nwere otu mmadụ ji aka ya gbuo onwe, maka na azụgbuola onwe ya tiri ọnụ aga iyi, onye ka ọ ya ajụ ihe mere ndụ ya. Iji aka gị gbuo onwe otu maka n'ihi na n'iwu ọdịnala bụ iwu Chineke bidoro from iwu nke mbụ wee ruo n'iwu nke iri sị gị emena nke a, emena nke a maka ọdịmma gị. But site ịkpọchi ntị na ignorantly, you intentionally na-eme ihe ndị ahụ asị ga-emena, then onye ka ị na-eblame? Mgbe mmadụ ga-etinye aka n'ihe ndị a ga-ewetara ya ụchụ na ndụ, ọ rụzie mgbe ụchụ bịawasị, kama ọ ga-asị o mekọpa ọmụnwa metara ihe na-eme m, ọ chọwa ọnkụl ya, ọ chọwa ofu onye ma ọ bụ onye ọzọ ọ ga-eblame n'ọnya narị akara aka ya ma ọ bụ n'ọnya mere na ọ bụrụ mmadụ, mana o chefuzie na nwata na-ata akara na-ata ego ya. Egwudezie or life no balance. Life no balance because you sow it. Whatever you sow is what you reap. God can never be mocked. Go and read it. Galatians chapter 6 verse 7. Go and read it. Do you know why I quote Bible? Yes. Why I'm quoting Bible to you is that I want to use what you know to teach you what you don't know. Because I'm sure that 80% of my audience have come across Bible in one way or the other. So if another reason why you should be blaming yourself, I can tell you, quote me anywhere. What you does not deserve can never come to you. It's either you deserve it, you committed crime, deserve it in one way or the other. Ọ ga-enwerịrị ihe kpatara ya bụ ihe ji mee. Maka na Chineke jupụtara n'afọ ọma na obi ebere. The natural laws are faithful. Natural laws that governs the universe are very faithful, and they are always on their duty post to pay onye ọbụla dịka ụgwọ ọrụ ya si wee dị. I can tell you, sometimes it's just because man does not see beyond his nose. Yes, o nwere ike n'ụwa nke a ị na-afụ n'anya now. You see, you have been a good person. Ị nwere ike ihe ụfọdụ na-ekwu self-acclaimed righteousness. Mana ropuzie n'ụwa, this word you are saying is continuous word without ending. Sometimes what you are reaping now is as a result of what you carried over from your previous earth life. Go and read my teaching concerning reincarnation. So sometimes what you are passing through now is as a result of what you carried over from your previous earth life. Because that in life, let me give you an example. That is why even in life, in your academics, if you don't pass exam, you will not go to the next class. Because each class in life is for a purpose and for a teaching and for a lesson.
Let me give you an example. If there is no test, there won't be any testimony. And if there is no challenge, there won't be any champion. There must be a challenge. You must face a challenge and come out victoriously before you will be able to be crowned. So we are here on earth for a purpose, to face that challenges of life and conquer it in order to move to the other one. So if you are not on your duty post, that is why you are failing. So don't be blaming another person for whatever that is happening to you. You must take responsibility and decide to change. So our topic today is negative energy. And I'm here to tell you that negative energy is as a result of negligence from your own side. Let me give you an example. One, is as a result of negligence, not doing what is expected of you. Why you are here. Now, for that reason, you deserve for the fact that you refused to follow the natural laws that governs the universe. Let me give you an example. The elemental beings, they were the caretaker of this world. Sometimes I wonder, when some people will be telling people, God punish you. Sometimes if I look at some people using this kind of words, I will be laughing. You know why I laugh? Yes. God can never descend so low to be punishing Elizabeth, punishing Ngozi, punishing Ogbuefi, punishing John. It's not possible. God Almighty in his infinite mercy is too big to belittle himself, to be punishing people. In his infinite mercy is on his throne. My name will not here, no more. Either appear one day mothers, no more high email or what, name make a mother, name make a man. Again, now earthly governance is prototype of what is happening in the spiritual realm. Mr. President, Nona Sorok, Abronya in charge of either appear them mother and the Dariu. Either Nigeria, police Jidegi, Obujagi na cell. From cell will take you to court. From court, George Amaribe, George Macharibe, Buddha prison. Yeah. If from Mr. President there, Mr. President or Madaneno, Mana Ige first natural laws. It have that Yotaria? To accord the here Basadi him. We major may has a game name. And when D'Angelo Kechuku, they will not work a police more. Or have a proper baggy bag. The big at that big Teresa. So, you're not Checo Abona. Obro de Jiraka attracts yata, you won't more. A malo no go a walk around Quahos in where there or no go a gate. So, more will they keep your house, more will they keep our to for. He may he was remade. Only is successful here on earth. I mean, real successful. It is there. Yes. Gaofu. Gable na check while gable. Only Yesi. It's not Kitia can he hojo does not pay. Only here the Remma. Boni hojo close you well. Only hojo got a little afu. Macanoni hojo ga-enwetarịrị kọs ọsọ ya bụgoro onye ori ma ọ bụ onye ama na-anara ndị mmadụ ihe n'ike a ga na-abụ ya ọnụ mana otu ụbọchị ike eju at the end of the day ọ ga-atarịrị ikikere eze o nwere ka ọtacha ikikere eze before ọnwụrụ. What is the essence? And ọtacha ikikere eze ahụ ụmụ ya continue ebe nna ha kwụsịrị. So ihe ọjọọ does not pay. So ọ bụrụ na mmụọ na-apịawa gị azụ maka na imere ihe ị kwesịrị ime, you should blame yourself. Ka one mara mmụọ gbara otu ọ bụkwa na otu ya agbara gị ebe otu imetara onwe gị ma ịdị ọgwa gị nwa ga-eji aka gị
kwụọ ụgwọ iji maka na onye kwụ ụgwọ o ji onwere onwe ya. Otu niile anyị metara onwe gị ọ gị ga-akwụ ụgwọ ya. Nobody will remedy it for you. Ihe ya spiritualist ga-eme ma ọ dibịa gị ga-eme ewu ịchụrụ gị àjà, ikpere gị ekpere, kwubie okwu n'isi gị. Ịghọtara ya? Ọ bụrụ onye nwa bụ Chukwu. Ọ bụrụ onye ihe ọ na-ekwubi okwu n'ime ma ọ bụrụ na ichegharịgo ma chigharịa. So mana ị ga-eji aka gị duo onwe gị. Ịma na ọ na-abụ mgbe ụfọdụ a na-adụ onye ohi ji ọdụ, o were obi na-apị mbasụ ji ọzọ ọ ga-ejegbu kedu ka onye ahụ esikwara onwe. So ihe na-achịkọwara gị bụ na otu mmụọ gbara gị ọ mmụọ gbara gị otu olesiri ichegharịrị ma chigharịkwa ka ofu. Otu ị metara onwe gị ọsụsọ gị nwa na onwe gị ga-eji aka gị chegharịa ma chigharịa, hapụ ihe ndị anyị na-eme na-ebutere otu. So enwere any other way out na-abụrụ ma ichegharịrị ma chigharịa. Ichegharịa na ihe ndị a dị njọ, ịgbakụdo ihe ọjọọ azụ, then bidozie ebibe ndụ dị mma. Ndụ a dị mma ị na-ebi ka a ga-eji wee na-akwụ ụgwọ ihe ọjọọ, mpụ na ọtọrọ niile i mere gboo. Tinye na-akwụcha ụgwọ ihe ọjọọ niile ahụ iji bifo ihe ọma iribezi uru ihe ọma. Onye kọrọ orie, ọ bụrụ onye a kọrọ oribe. Yes, life balance ma ọ bụrụ na ijiri aka kọọ. O nwere ike si na from birth ka ibido taba afụ. I can tell you ịma ihe i mere n'ụwa nke mbụ ya kpatara iji bịagoro. Ọ bụrụ na ihe stọlụ the too much that na you have to repeat because ọgwụnwa cause the mess. You must clear the mess. Yes. Nke a bụ ofu. Nke ọzọ m chọrọ ịgwa gị bụ enwere otu mmadụ gbara ibie agree. Otu mmadụ gbara ibie wụ cast spell ma ọ bụ ọgwụ mmadụ gwọrọ imegide mmadụ ibie. Yes, ama na otu a, mana ana m achọ ịgwa gị na otu ndị a mmadụ gbara imegide gị, ihe o ji wee nweta gị bụ na n'inwere ntụpọ. Enweriri mmadụ chere obi ọjọọ o metụ gị. Enweriri obi ọjọọ nọ n'ime gị. Enweriri obi ọjọọ. Enweriri something dị dark nọ n'ime gị nyeziri aka wee attract that darkness mmadụ sendere gị. I can tell you because ihe ọjọọ na-amụta ihe ọjọọ. Isi na-asị jee na bido na compound gị, ọnwụ na ibi n'Ọnịcha, jee n'ihu ya adị gị bido wụsaba deti generator for your kitchen n'ihu ya adị gị. I can tell you with time ndị mmadụ ga-enyere gị aka na-awụsa ahịhịa n'ihu ya adị gị maka na deti na-akpọta deti. Mana o nwere ka ihu ya adịghị ga-esi dibere ọma mma n'ọfụ akwụkwọ ya flawa. Onye pụta ya onye ahụ asị ya ihe kọmpand nke amaka, onwe onye ga-eti ihe ọjọọ na ya. Mana maka ihi na imere ihe ị kwesịrị ime dị afọ ndị mmadụ ga-eme ihe etu sọrọ ha maka na ọkpara nkwa ahụ si ngwere bịara ya ọrụ. So kedu ihe m na-ekwu maka ya? Ihe m na-achọ ịkọwara bụ na ihe kpatara na mmadụ ji wee kụọ ọgha ọgwụ onweta gị ma ọ nweta agha amoosu onweta gị bụ nọ maka ihi na imere ihe ị kwesịrị ime. A na-akpa na-akpa n'ọfọ. Ị ga-eme ihe niile ị na-eme. Ihe gbasara ihe mmụọ abụrụ ihe a na-ajọ mpụ ajọ. No. Ihe ebidogoro etu esi awa bịara ya skuul, mmadụ eburu ụzọ gụọ nta akara kindergarten, those nursery, ọgụsị o wee pụta praịmarị, ọgụcha praịmarị o wee gaa sekọndịrị, ọpụta sekọndịrị skuul o wee jebe mahadum yunivasiti. Etu a ka ọ dị life. Ị ma anọkịta wụrụ wunye. No, ị ga-ebidogoro nwayọọ nwayọọ na-ahapụnata ụfọdụ ihe ndị a ị na-eme. Nke mbụgoro ịkpacha n'anya mejọ mmadụ maka na ndị Igbo na-atụ ilu si na oke amara ama wee taa akpa dibịa jee tapuo akpa dibịa ka dibịa wee ghara ịmụ mma wee bụ ya ọnụ. Ịghọtara ya? Na ihe ọ pụtara bụ na oke akpacha n'anya jee mebie ihe nwa dibịa ịdọkwana o nwere ihe oke mere gị jesi ka ije bụwa oke ọnụ. Ihe m na-achọ ịkọwara gị bụ na ọkpara nkwa ahụ si ngwere bịara ya ọrụ. Ịdịghị anashọ ihe ị ga na-eme bụ na ihe ọbụla gị na ndị mmadụ mekọrọ ịkpacha n'anya mejọ mmadụ. Ịkpacha n'anya were ihe bụ ihe mmadụ maka na ịkpacha anya were ihe mmadụ onye ahụ obi agbago ya ilu
obi gbaa ya na o nwere ike kwubi okwu n'isi gị ọbịa na mmezu mgbe anwa o nwere ike nọrọ ebe anwa imejọrọ ya na-asị na onye mere ihe a na ọ ma nnatara ya mmatụ ụwa maka na ọ nọ in pain adịrị ikpe mara gị o nwere ike ọ na-ekwubi okwu niile ahụ ihe ọ na-ekwu a na-eme maka na imejọrọ ya mana ọ bụrụ na imejọrọ ya mmiri a na-eri onye ọfụrụ ụkwụ ya mana ọ bụrụ na imejọrọ ya o were na-abụghị ọnụ atọfụ ntaji anya ọma wọk maka na ntaji anya nwa adọrọ n'ime gị so o sendigoro ya maka ihi na obi gị dị ọcha adịrị imejọrọ ya ihe ahụ o sendị ọtụka n'ebe ị nọ ọba ozugbo tonyanwa maka na mmụọ ma ife mana ọ bụrụ na gị nwa na onwe gị bụ onye na-emekwu ya mmadụ ma na imejọ mmadụ nwere ike iyuzi as point of contact wee bụọ ha ọnụ ọ bịa na mmezu mgbe ahụ onye ahụ na mmadụ na-agbaghị ụchụ na-asị na onye a na ọ ya dịrị ya mma na ọ ma dịrị ezinụlọ ya mma na nwa niile onye na-eto amụrụ na ọ ma aba uru ihe niile onye a na-ekwubi n'okwu ga-abịa na mmezu ma ọ bụrụ na enwere ihe ruru unyi dị n'ebe onye a na-ekwu maka ya nọ azị na onye a mere ya so echi ịgbanahụ ụchụ ekworo na anyaukwu mmadụ ị ga-agbagoro mbọ fọ ya onside wepụ ekworo na anyaukwu wepụ iwe nke mmadụ so that mmadụ wezie nke gị mmụọ agbalụghọ ịghọtara ya etu a ka o si adị so na ihe ị ga-ebu ụzọ fọ ya onside bụrụ onye na-anọrọ onwe gị ịchọ na mmadụ iwe na nke mmadụ so that iwe mmadụ wezie nke gị mmụọ agbalụghọ mana ọ bụrụ na iwe onye na-ewe nke mmadụ ma na-azụfụ azụ ibi orie mmadụ nwere ike iwe nke so ihe na-achịkọwa na ya bụ ọkụ ịfụrụ na ị nọ n'ụwa onwunwe anyị nọ na ya na o nwere mgbe ndị mmadụ ama na-agbaghọ o nwere mgbe ntaji anya na ekworo na anya ukwu ga-akwụsịrị n'ụwa as long as why the concern as long as human being the concern mana ihe na-ajụ gị bụ kaba arụfụ na imeziri ụzọ gị ọfụma na o nwere onye imejọrọ intentionally so that onwe chọrọ imejọ gị onye a mejọ gị ma ọ kwuruo gị o jirikwa isi eburu because law of nature ga na-agbara gị ọgụ na onye ị na-ebu agha na onye ị na-ebuso agha na onwerekwara ihe o mere gị n'aka ya dị ọcha therefore whatever evil ichere ya mmụọ egbuchigha ya azụ back to you mana maka ihi na onye anwa dị ọcha onye agha na-emegide mmadụ so imegide ya echigatara gị azụ ka ngwa nwantara ịgbara as long as you are here on earth everybody will not like you people might hate you because of na ha chọrọ ka ịpụta ihe people might hate you because ọ ka asịkwa n'oge ka a ga na-ekwu maka ya people might hate you for out of jealous ụfọdụ nwere ike hate yourself because of your family o nwere ndị ma nne gị mara nna gị ọ ya asị ọ bụrụkwa nwa Ifemia ka a ga na-ekwu maka ya nwa ya kpatakwazi ego kịta ka a ghara ịnụrụ Ifemia ihe ifuru ihe ọ na-ewuru gị nwa ya anya ọkụ abụọ maka the boy nọ maka nne ya so as long as ị nọ n'ụwa some people will hate you ka mmalụ ga Rabbi Jizọs ndị ụka ọbịa nwere oge ọ nọ according to that story na ọ gwọrọ ndị mmadụ nye ndị mmadụ ndị ha rie mana ọgwa the same people ama ndị be ha ka Fero jụrụ ha na Herod jụrụ kedu onye unu chọrọ ka ya hapụrụ unu ọ bụ Ekperima Barnabas nwanne unu nwoke ka ọ bụ Jizọs wee eze unu ha wee sị ya onye hapụ Ekperima bụ Barnabas nwanne ha nwoke ha gbuo nwoke a si na ya bụ eze ha ọkụ nwoke na-enye ha nri o just to show you na n'ụwa ọ bụrụ taa ka mmadụ ga na-ihe emechara mmadụ ihe ọma nwere ihe ọjọọ kwụọ ụgwọ ọ bụrụ taa obi so know it in your mind that everybody will not like you including ndị mere ihe ọma that is life so kedu ihe ị ga-eme ka ị wee kee nkwụcha maka na asị na nkwụcha abụrụ ụjọ against obi ọjọọ ndị niile a imere ihe ọma ga-eji wee kwụ gị ụgwọ kedu ihe ị ga-eme ihe ị ga-eme nke mbụgoro ị ga-adị shọ fụ na ya wee dị pịọ ị ga-adị shọ na onwere onye imejọ ị ga-akwụ aka gị ọtọ ị ga-akwụrụ ka nwoke si akwụ ọ bụrụ na ị kwụrụ ka nwoke si akwụ then o nwezie onye sịrị ka ọ bịa chọọ gị okwu mmụọ agbalụ gị
mana ịbụkwana onye na-ekwu chọrọ maka na ebe a na-ekwu ọtụtụ okwu anaghị achọ mmehie achọ na ya. Like mụnwa, I normally talk mana ihe m na-ekwu maka n'ihi na mbụ dibịa, yes, bụrụ onye mgbasa ozi, so I normally talk na ọ bụrụ na ọ pụta n'ihe gbasara ọrụ m, my calling. Mana a very good day, I want on time for too much talk. Yes. Ọ bụrụ na ya bụ talk abụrụ ihe ga-add value to me, I'm not interested. Count me out. So what am I saying? Gbaalụ ihe ọbụla bụ negative energy ọsọ. Make sure from your own end na ị naghị ahapụ negative thought against anybody. Make sure na obi gị dị ọcha n'ebe ndị mmadụ nọ. Ewepụtakwara time na-eche ihe ọjọọ maọbụ na-apụlan ihe ọjọọ ị ga-eme mmadụ ibe gị. Wepụ aka enwere ofe maka na o yiri aka mmadụ. So that ọ bụrụ na for your own end ị na-eme mmadụ mee gị ọma aba, maka na natural laws that governs the universe will ensure that whatever it does not deserve, ngwa ijiri atụnyere mmadụ, onwe onye tụrụ uje wee tụrụ gị, ọ dachigharị azụ. Mana ị bụrụ onye na-eji ihe ọjọọ atụrụ mmadụ jiri ihe ọjọọ tụọrọ ọba. Ka m kwụsị ebe a. Ọhịa anyị kọwa tata bụ negative energy. Ihe ị kwesịrị ịmakwu mọ gbasalụ negative energy, adịghị ị ga-eme ka negative energy wee gbalụ gị ọsọ, ka ị wee kwụrụ n'ụkwụ gị na-abụ. Maka na negative energy nọ n'ụzọ gị, ọ ga na-emebiri gị ihe, ọ ga na-agbalụrụ gị ọrụ. Ngozi bi n'elu ndị ọzọ nke ha ama elu gị aka. Ị nwere ike si na ndị amoosu na-eme gị, ị nwere ike si na ọgwụ, ị nwere ike na-ebe onye a ma ọ bụ onye nke ọzọ na ọha na-eme gị, mana ọ maka ihi na negative energy nọ n'ụzọ wee gbalụ ụzọ gị. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalụ gị afa mmiri, send elu meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwu m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ma nwoke ma nwaanyị, ọ kachasị n'isi ndị children of the temple and the friends of the temple. Ihe nakwasị n'isi ndị niile sonyere anyị na aja anyị na-achụ n'igwe n'ọnwa Septemba. Asị m na ọmaka ga-emere ụnụ. Asị m osisi fụrụ ụnụ na-atụ ufere amapụchiri ọnụ, ufere jee bụọ ya n'ukwu. Asị m onye chere ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe ya. Asị m onye si na akwụ na amacha na mpama ya aba na nke ya. Onye si na ihe unu ji wee dị, ụnụ adịgbuo onye a na ndụ. Onye si ihe unu ji wee nọrọ, ụnụ anọgbuo onye a na ndụ. Onye si na ụnụ ama adị mma, asị m na onye a ama nnata maka iro ụwa. Onye si ka o mee ụnụ na ọ karịrị ụnụ. Mmụọ onye na-ejere Chukwu na mmadụ ozi mewe ndị anwa ma ọ bụ onye anwa na ha karịrị ha. Asị na ihe ọma ya emere ụnụ, na ihe ọma dị na nnọọ ya dara ụnụ na ọdịnala na ọ ya eburu ụlọ ome. Asị na okporo ụzọ ga-erubere ụlọ isi. N'ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ ama apụ na ama, na ọ bụgoro ụlọ ama na ụlọ ga-ejecha na maka na ọkụkọ na-akpacha na aja ọpịa ma na-abụ onye nwunye. Asị m na akakaka ya ama ụnụ na jijiji ya ama ụnụ. Asị m na onye sefuru ụnụ na-atụ ufere mapụ ya ọnụ. Asị m ife ọma dị n'elu ya daa na ọdịnala ya pụoro ụnụ ome, ụwa were anya ha wee fụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwanụ echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ. Maka ndị enyi m metara onwe m. Ọ bụrụ na ị chọrọ izitere m ozi ọbụla, only message, WhatsApp message only, no call. ị nwere ike isendịkwana meseji na WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Ya gazie. I don't know.